na otu bọọdụ otu kansụl ndụmọdụ Obidient Movement Maazị Ikenna Azọmchine ekwugo na ya bụ otu abụrụgo enwere onye ha ghọpụtara dịka onye ga-anọ n'ọkọlọtọ ha wee zọọ ọkwa gọvanọ n'abalị 8 nke ọnwa Nọvemba a ga-azọkwa gọvanọ na Anambra steeti. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelim pụtara anyị akụkọ a. Maazị Azọmchine onye mere ka amata nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na Ọka kọwara na ya bụ otu bugoro nke nọ ugbu a na-ede ihe ndị eji mara ndị Igbo ma bụrụkwa nke ha ga-eme ka ndị mmadụ hụ mgbe na-eteghị aka. Ọ gara n'ihu wee mee ka amara na ha ga-enyocha ndị niile na-azọ ọkwa ịchị steeti a ma kwado onye nwere ezigbo ebumnobi banyere steeti a ya nakwazi onye ga-ebenata ahụhụ ndị mmadụ na-ata. Ọ gara n'ihu wee kwuo na ha enweghị mgbe ọbụla ha ji akwado otu Labour Party ma gwa ndị ndọrọndọrọ ọchịchị na-aga na-agwa ndị mmadụ na ha na-enye ha ego ka ha were kwado ha ka ha kwụsị ya maka na ha anaghị ana onye ọbụla na-azọ ọchịchị ego ma mee ka amara na ha ga-enyocha onye ọbụla na-azọ ọchịchị nke gụnyere aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo. Ọ gakwaziri n'ihu were kwuo na ha agaghị akwado onye na-ebughị ezigbo ihe n'obi banyere steeti a na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị steeti a nke a ga-eme n'afọ a. N'Ọka, abụ m Chukwuemeka Modelim.